nekwo na ụgbọelu si Enugu steeti wee na-eje na Benin City o rutegokwa n'airport ebe ọ ya ada amazikwa ife melụ nke bụ na ya bụ ụgbọelu pịarikọsịrị onwe ya. Hei, ndị mmadụ na-ekenekwa Chineke na pasinja niile unu na-afụ ebe a kịta anụnwa bụ ụgbọelu anụnwa bụ ife bufa ya bụ ife wee mee na enwekwa otu onye n'ime fa nwelu mmerụ ahụ. Bịakwonu ka unu nụrụ ka o si wee mee na Chineke mekwara ife o ji bụrụ Chukwu n'isi ezinụlọ niile a unu na-afụ ebe a wee na-akọwa na tata anụnwa bụ Julaị 23, 2026 bụkwanụ on Thursday na ụgbọelu unu na-afụ ebe a bụ nke a na-akpọ Enugu wee na-akọwa n'ọnụ Enugu steeti ka pasinja niile anọ wee ba n'ụgbọelu unu na-afụ kịta anụnwa wee fenie wee na-ejezi na Benin City. A sịkwa na ya bụ ụgbọelu n'obu 70 pasinja nọ mmadụ 70 bụ ife bọọdụrụ wee banye na ya bụ ụgbọelu from Enugu steeti wee na-eje Benin na mmadụ niile unu na-afụ ebe a bụ n'ime ụgbọelu anụnwa ka fasi wee pụta nke bụ na ya bụ ụgbọelu n'olutegokwa n'airport ndị Benin ka ọ dazie amakwọ m ife melụ. Anyị asịkwa na stiarin kwọchapụrụ onye na-anya ya bụ ụgbọelu n'aka ka ogene nke bụzi na ya bụ ụgbọelu ejikwatazi onwe ya ebe o nwetara onwe ya ebu n'ime ebe anụnwa unu na-afụ kịta anụnwa ka o nwetara onwe ya wee tirikọcha onwe ya. Taya ya risef taya ya adapụrụ n'otu ebe. Achọghị m itinyesi ya bụ ife onyonyo ọfụma maka ndị nwe ihu akwụkwa unu mana fa ejighị anya afọ ife mberede nke okporo ụzọ. Unu fụta ya bụ ụgbọelu ọ kwọkapụrụ akwọkapụ nọrọ iche nke bụzikwa na-akpọzikwa ọma ndị gbata ka fa gbalụbịa bifo nya bụ ụgbọelu enwulu ọkụ maọbụ ife ọzọ emebe na ya n'ọkwa ya ka abịazilo onwekwa onye merụrụ ahụ onye ọbụla pụtakwa n'udo na ọṅụ. Hei, fa wee na-ekene Chineke mma agbanyere unu ka unu nụ ka ndị si n'ime ụgbọelu anụnwa wee pụta ka fa si wee na-ekene Chineke wee na-ekene Chukwu ka fa si wee dị ndụ wee pụta na nya bụ ife na enwekwanụ mmerụ ahụ fa nwere. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ kedu ife nwere ike ibute ife anụnwa. Ọ na-abụ na mmiri na-ezo ka ogene ka ọ na-abụ na ebe niile gbara ọchịchị na si kedu ife ọdụ gị ka ife nwere ike ibute ife anụnwa ka ọ na-abụ na egbe igwe gbara ka ọ na-abụ na fa rutelu ndị nke nọ na Benin airport nwa ọ na-abụ na fa amahụ na fa na-abịa ka ọ na-abụ na fa amahụ mgbe ndị nke a ji wee rute ka fa kọntrolu ofa gwafa ka fa ya eti wee da. Nwanne ụnụ amarọkwa ife butere ife nke anụnwa bikonu mana ị na-anya n'ife onyonyo anụnwa ọfụma ịya afụ na mmiri na-ezo na mmiri na-abụcha n'onye a merụ na nya bụ ife onyonyo a na-ese na nya bụ ife adịchaghị kiri ọfụma. Ike ọ bụ na fa rutere ebe anụnwa ọ bụ na eluigwe na anwụrụ juchara na ya ụnụ mana ife go n'elu anwụrụ eju ebe niile. Ike na anwụrụ juchara ebe a dịka mmiri na-ezo kochisie ebe niile nke bụzi na onye na-anya ya bụ ụgbọelu na ọfụ ọzọ ụzọ ọfụma ka ogene ka ọ na ọmadị ka o ya eti wee da bifo nya bụ ife wee mee. Hei, esekwa mmukwukwa ọzọ mma ajụ ọ na-abụ na ndị a na-anya ụgbọelu na fa ha enene weda ọ na-abụ na kọmpani nwe nya bụ ife na fa ha enene weda abọọdụọ fa amalụ na ebe a na-eje na mmiri aya ezo ka ọ na mmiri aya ezo ka anwụ a na-acha ka oyi aya atụ taịnụ fa ya ejirute na ọtaịnụ mmiri ya eji ezo taịnụ fa ya ejirute na ọtaịnụ enigwe ya eji wee gbachaa ka ife na-acha anwụrụ. Amakwụkwọ nọ na ndị Naijiria ha enene nya bụ ife ka ogene na fa kwesịrị inene mbụ ndị nke nọ Benin na ọ bụrụ na mmiri ahụ ezo n'Enugu steeti fa enene mmadụ na weda ọ dị mma. Ọ bụrụ na weda adịghị mma fa agwa ndị nke na-abịa ndị nke si Enugu wee na-abịa Benin na fa chiyakwa azụ ka fa nachiye Enugu steeti na weda adịghị mma. Ọ na-abụ na enweghị ndị na-alụ n'airport na-akọntrolu nya bụ ife ka ogene fa ji wee chọọ ka fa kpochapụ ezinụlọ ndị mmadụ. Ife nke a nwekwa ọnụ ka ọ dị ọkwọ nke nnọtị ka m wetara unu. God, I thank you for my life, oh Jesus. Oh my goodness.